ngozi ke Chineke dịrị onye ozi ya bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Ọ bụ na ị bụ onye Igbo, achọrọ m ka ibute oche gị nso ka ị kilie ihe onyonyo anụnwa. Ị na-eje ụka, ị na-eme omenala, kilie ihe onyonyo anụ maka na ihe ka nte abakwutego nte n'ọnụ. Ndị isi ana ya ndị Muslim emebego preaching ifa n'asụsụ Igbo. Femego preaching ifa n'asụsụ Igbo. Iwe ndị asa a convert our people to ịkpọ isi ana nke ikpeazụ. Ọ bụ na emeghe anything about it nke ọka dị n'oge. Ọ bụ na emeghe anything about it in 10 years to come, egwu ga-adị n'ala Igbo. Anyị ka na-ekpegodi ikpe omenala na ụka nke kịta. Mana ndị a megide succeed wee take over ala Igbo. Ọ na nke fa bụ gbuo bụ nke fa. Fanwa megide wee spread this mentality ndị ugwu Awụsa na ala Igbo anya. Egwu ga-adị. Kana pikwa ọtụtụ okwu. Wolu na anyị wee kilie ya bụ ihe onyonyo. Daalụkwanụ. Wa rahmatullahi ta'ala wa barakatuh. Otodu Chineke onye kere ụwa niile. Udo na ngozi ke Chineke dịrị onye ozi ya bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Udo na ngozi ke Chineke dịrị ndị niile kwere ekwe n'ụzọ nke Chineke bụ ụzọ al-Islam. Anyị na-arịọ Chineke ka o debe ya afọ anyị n'ime ndị kwere na ya. Anyị na-arịọ Chineke ka onye anyị nzọpụta pụrụ iche n'elu ụwa. Anyị na-arịọ Chineke ka onye kwa anyị nzọpụta pụrụ iche n'ụbọchị ikpe. Ozi ọma nke taa bụ iji wee kọwapụtara anyị maka ọdịna mkpa inyere onwe anyị aka na ọnọdụ a anyị hụrụ onwe anyị n'ime ya n'obodo anyị, ọnọdụ isi ike anyị hụrụ onwe anyị n'ime ya, wee na-arịọkwa Chineke ka o nyere anyị aka ka ihe isi ike belata, ka Chineke tinyere anyị aka na ọnọdụ a anọ n'ime ya. Ozi ọma nke taa na-elotala anyị n'oge igbo ọnụ ọnwa Ramadan erutewago. Ọ bụ ebe izu ụka, ebe mkpụrụ ụbọchị asaa ma tinye obere ka a ga-ebido gụọ ọnụ ọnwa Ramadan. Ọ dị mkpa ka anyị kwado onwe anyị nkwado kwesịrị na onye nwere okwukwe n'ebe Chineke nọ, kwere ekwe n'ụzọ nke Chineke bụ ụzọ al-Islam, kwesịrị ịkwado onwe ya na mmụọ chere nyawa bụ ezigbo ọnwa nsọ, ọnwa nke Chineke bụ ọnwa igbo ọnụ ọnwa Ramadan. Ihe ọma dị n'isi anyị kwesịrị ịgba mbọ hụ na anyị jisiri ike mee na ya bụ ọnwa bụ inyere onwe anyị aka. Onye Chineke nyere uchu na akụ na ụba kwesịrị wepụta na ya bụ uchu Chineke nyere ya, wee kwado ndị ọzọ, wee nye ndị ọzọ Chineke na-enye ha, maka na oke ahụ Chineke nyere gị n'ime ya, na Chineke tinyere oke ndị ọzọ na ya. Ya nwa mere Chineke ji na-adọ anya ka na ntị ya na onye ozi ya bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam ti na anyị ga-agbarịrị mbọ wee tinye aka n'akụ na ụba ahụ Chineke nyere anyị, wee wepụta onyinye nke Chineke nke anyị ga-ejiri wee nye ndị Chineke na-enye ha, nke anyị ga-ejiri wee nye ndị na-enweghị ihe ha ga-eri n'ime ọnwa Ramadan, nke anyị ga-ejiri wee nye ndị na-enweghị ihe ha ga-aṅụ n'ime ọnwa Ramadan, ka ha nwee ike wee soro na ndị ga-ebu ọnụ ọnwa Ramadan site na mbido ya ga-eruo na ngwụsị ya na-enweghị nsogbu ọbụla. Anyị mara si na ugbu a enwere ọtụtụ n'ime ndị mmadụ ndị nọ n'ụlọ ọgwụ na-enweghị ihe ha ga-eji wee leta onwe ha, wee kwụgodo ụgwọ ọgwụ ha ga-anwụ maka arụ na-eme ha. A ga-agba mbọ hụ na anyị tinyere anya maka ndị ahụ nọ n'ọnọdụ ihe esimike n'ebe ha nọ, ka anyị wepụta na nke Chineke nyere anyị yanwa bụ ito Chineke na enyemaka na ngọzi Chineke gọziri gị. Ito Chineke na ngọzi Chineke gọziri gị bụ iwepụta na ihe ahụ Chineke nyere gị, na uche ahụ Chineke nyere gị, na akụrụba ahụ Chineke nyere gị, wee nye ndị ọzọ, wee kwado ndị ọzọ,
wee kwado ụzọ nke Chineke. Anyị ga-agba mbọ. Onye ozi nke Chineke bụ Nabi Muhammad sallallahu alaihi wasallam na-akụzi anyị si na onye wepụtara na uchu Chineke nyere ya wee nye nwanne ya maọbụ mmadụ ibe ya na-ekechi ọnụ na-ebu ọnwa Ramadan, maka onye ahụ iji wee kwado onwe ya n'ime ikechi ya bụ ọnwa Ramadan, na Chineke ga-enye onye ahụ mma ọ dị ka o ji wee nye onye ahụ na-ebu ọnụ na-enweghị mgbabi maọbụ mwepụ ọbụla ga-adịrị onye ahụ bụrụ ọnụ. Anyị na-arịọ Chineke ka onye anyị ike anyị ga-eji wee na-erubere Chineke isi na ndụ anyị niile. Chineke na-agwa anyị n'ime akwụkwọ nsọ ya bụ Al-Qur'an Al-Karim, asị lan tanalu al-birra hatta tunfiqu mimma tuhibbun. Unu agaghị enweta irubere Chineke isi na ahụmnanya nke Chineke ga-etinye n'oge ahụ unu ga-ebido wepụtawa n'uchu na akụnụba ihe ahụ unu hụrụ n'anya, unu wepụta ya wee kwado ụzọ nke Chineke, unu wepụta ya wee nye onyinye n'ụzọ nke Chineke. Anyị na-arịọ Chineke ka ọ zọpụta anyị n'ife a na-akpọ wiswasi shayatin na ekwensu, na ị na-agụ anyị si na anyị wepụta n'uchu Chineke nyere anyị na anyị ga-ada ogbenye. Ọ bụ ekwensu na-agwa anyị si n'ihe ga-esiri anyị ike ma ọ bụrụ na anyị wepụta n'uchu Chineke nyere anyị. Ọ Chineke bụ onye nwe uchu, Chineke bụ onye nwe akụ na ụba. Uchu ahụ Chineke nyere gị bụ uchu nke Chineke. Unu wepụta n'uchu nke Chineke wee kwado ụzọ nke Chineke. A na-arịọ Chineke ka ọ zọpụta anyị n'ọnọdụ ọjọọ n'elu ụwa, ka onye anyị nzọpụta pụrụ iche n'ụwa, ka ọ zọpụtakwa anyị n'ụbọchị ikpe. Anyị na-arịọ Chineke ka ọ zọpụta anyị n'ịbanye ọkụ mmụọ, ka onye anyị nnabata na ndị ga-abanye alaeze nke nwa bụ Chineke n'ụbọchị ikpe. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. شكرا. كان لازم Onitsha. Okay.